Depụta ọnụọgụgụ ndị ị ga-anụ ebe a n'ahịrịokwu. Write down the numbers you will hear in words in Igbo. Let's go. Ka anyị bido. Anọ, asatọ, iri anọ, otu, iri itoolu, asaa, iri abụọ na abụọ, iri ise, iri anọ na atọ, iri itoolu na otu, iri abụọ na ise, narị, narị abụọ na abụọ, narị atọ na ise, puku anọ, puku anọ na iri, puku ise na otu, asatọ.